Gọvanọ Chukwuma Soludo ekwegwo nkwa na ọchịchị ya ga-aga n'iru ịhazigharị ngalaba nke ahụike maka ọdịmma nke ndị Anambra ọbụla. Aka na-achị steeti kwupụtara nke oge emerubere mmemme maka otu kansụl ga a na-achịkọba maka ahụike agba nke atọ ya. Ọ bụ ụlọọrụ ministri na-ahụ maka ahụike na njikọta aka ọnụ ndị na-enyerekwa ha aka, dịka ndị World Health Organization na ndị ọzọ gasị. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo wetara anyị akụkọ a. Gọvanọ Soludo, nke ọ bụ osote ya nọchitere, bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, sịrị na ọchịchị ya ga na-agba mbọ n'ịfụ na ọnọdụ ahụike bụ nke a na-akwago na steeti ya, ma kpọọ oku ka ejikọ aka ọnụ n'ịkwado ọnọdụ ahụike na steeti ya. Gọvanọ Soludo gwara ndị achịkọbara ya bụ mmemme na emesịa ya bụ mmemme ka fa chọpụta ụzọ ha ga-esi wee na-akwado ọnọdụ ahụike na steeti ya. N'okwu ya ka kọmishọna na-afụ maka ahụike, bụ Dọkịnta Afam Obidike, gosipụtara olileanya ya na emecha ya bụ mmemme na ụzọ a ga-esi wee gbochie ihe na-eche ọnọdụ ahụike na steeti aka mgba bụ nke a ga-ewepụta n'iji kwado mbọ aka na-achị steeti a, bụ Prọfesọ Chukwuma Soludo, na-agba n'ọnọdụ ahụike. N'ozi ha dị iche iche, onye bụ South East Coordinator, World Health Organization, bụ Dọkịnta Chukwumuanya Igbokwe, nakwa Anambra State Coordinator nke ya bụ otu, bụ Dọkịnta Adamu Hamza, dịka ha na-ekwe nkwa World Health Organization ị na-akwado Anambra n'ihe gbasara ahụike, kpọkuru gọọmenti steeti a ka ha wenie amụma ego ahụike ma mekwa ka primary health care centers dị na steeti a bụrụ nke na-arụ ọrụ nke ọma. Na nkụzi o nyere, onye bụ keynote speaker na ya bụ mmemme, bụ Prọfesọ Obinna Ọnwụnjekwe, nke bụkwa ọkammụta n'ihe gbasara health economics, system and policy na ngalaba health administration and management na mahadum University of Nigeria, kpọkwuru gọọmenti steeti a ka ha wepụta amụma ọhụụ n'ihe gbasara ahụike, ma kwue na gọọmenti steeti na nke etiti kwesịrị ịgba mbọ fụ na ha wepụtara ụzọ ha ga-esi wee gbochie ihe niile na-eme ka ọnọdụ ahụike na-eri mperi, ọkachasị site n'oge COVID-19. Ya bụ mmemme bụ nke dọbatara ndị eji okwu ha agba izu n'ihe gbasara ọnọdụ ahụike.